ọhaneze ndị Igbo ndị ọma ebe m nọta awụ n'ala Owerri Pine State batara n'Owerri ka flag off ala Pine State nke nọ na ọkpala na ụmụneke ụmụ Igbo ihe na-agwụ n'owo sị na ala Igbo ga-adị mma ụmụnne anyị ndị kpafuru akpafu ndị pụrụ n'ama ndị gara ụzọ iji ga ịchọ ihe a na-enweta ga-alata bịa mee invest ala Igbo ga-adị mma ma anyị bido weletawa ego ụlọ ihe awụ the bishop himself. Yes. Onye nna biko gwa ụmụ Igbo ihe a ga-eme so na anyị bịa ka anyị tinye mmanwụ na n'Owerri bịa n'usoro anyị ka agbakọta aka tipụta ijela ka anyị tụgharịa ala Igbo ka ọ dị otu anwa na ndị ofe mmanụ ma ndị agbụgbọ ọsọ anyị dozichago ka anyị dozie ebe anyị karịa ifu ka ọ bụ na anyị ga-eme ya ebe a anyị ga-eme ebe a karịa maka na ebe a bụba anyị ka Chineke dozie anyị ka Chukwu okike debe anyị n'aha Jizọs. ise ụmụ Igbo ihe m na-ekwu ose akụrụ ụlọ amara onye kpara ya akụrụ ụlọ amara onye kpara ya ihe m ji rụkọwa with Pine State wụ na Pine State nwere the interest of ndị Igbo at heart. Pine State suspended their sales na Lagos si mba ụmụ Igbo ozuelu unu na-azụzile na Lagos batawa na n'ala Igbo anyị nwere ala na Delta that is na Anioma region na Anioma region niile anyị nwere ala there na Imo State anyị nwere ala n'Imo State anyị nwere ala na Enugu State anyị nwere ala na Anambra ọka ebe niile so ụmụ Igbo ke ihe a na-ekwuzi biko batawa mana Ebonyi steeti ebe ọbụla ị chọrọ ala nwa obere ego ị ga na-akwụkwa instrumental. Onye nna biko ana m ekele gị na nke mere kacha ụmụ Igbo biko nụ tụnyere nụ Pine State ọ bụrụ